Everybody say, Asiro
Nigerian agricultural retailers Ebonyi State champion. That's a guy that can say I know it's a good number.
sao nào ông lúc nào itu bagi yang bukan mereka sudah udah too much. Ini mereka bukan istana, mereka yang mereka orang bukan. So ini orang bukan hasil hati orang ini halu. Kita ada sih, ini dulu tu orang ada. Ini orang ada orang ini bukan apa. Bah orang hati yang nak halu bah. So ini apa buat? Hasil ini buat. Thank you. Ayadabo, Sembelizadabo, Abakele Kadabo, Ifadele Manayo, Ukewara Oguru, Ifadele Manayo, Ukewara Oguru, Ayadabo. I'm going to yes, we can, baby. Oh, do you know? I'm going to be every continent, the Palace Council and the members of the Leaders Cathedral, Palace, about it. I never is so by one night, okay, Mosa, Chiefs, baby, and the way. Oh, no, I'm saying, Okoya. Ebera ini siebo. Tena jamaa sana ato. Ebera mkembini na kwenu na eben. Machile kega eje ezmike na leze. Na akbisi onye wanyi. Anyị diora na akasi ezmola ofi. Na tukachile kege na ọrụ na isa febia mkekwe. Wedu udodora ata na ezimola. Yakwa mwe.
results has appeared. Now, 6 years. Family. I never Zoom. Thank you. Family.
Our blood is here, their blood is in us. Ebe o siri dapụta ụmụ n'ijikwe ịkwanyere ndị nwere ihe dị anya ụmụ ekwe ka ya mara kọspa ịzọ ọmụtara obi ebe ọrụ na-ebe ka anyị na-ebe onye ojiri ndị ọnụ ka o jiri rute anyị ịzọ ọmụtara obi ọ na-aga ebe aka dịka ndị na-eme ha ọbụnanya ụzọ ebe ebe a na-aka ndị nwere ọbụnanya ọrụ Chineke kere na-ewere ihe nwere ịzọ ọmụtara obi were na otu obi na-ebu dịka otu nna ọnụ jiri gba ọnụ ịkpata ọnụ ihe ahụ ihe anyị jiri mee ọ na ihe ndị a n'ebe a bụ ihe anyị jiri tọọ ọnụ were na-agbachi ọga nwoke ike ọ ga-agụ ọnụnọ n'aha nke Igbo
So much. In December, when my mother died, he was present at the burial. I'm not going to show her by now, but I said, "May this always be perfect in Jesus' name." One of them, do like look at Alama, the remember. Saint Celestine, I will know, in Felicia, Chinero, and Clara. I know I had the number so much. Chinero happens to be the last one of the family. To the best of my knowledge, therefore, AJ1 year, Bible lawyer, it was in this very online way. Yeah, I'm therefore the number so much. I said, "Well, Gaida, Sudu, push my family, my elder brother, and the son." Because when I do this, I said, "I'm going to be helpful." So I'm not going to be on the right now. Perhaps we can understand. Thank you very much. Catholic Church, thank you so much. I remember the Queen of Apostles Choir, one of the strongest patronizers. I kwesịrị ịnọ ebe a kamgbe ụtụtụ, but anyị sị anyị nọrọ ebe a n'ụtụtụ, anyị agaghị meet na mass. Anyị ekenyela ụlọ the Queen of Apostles Choir. Abịa anyị na-anabatazi Okata family from Mgbe. Mgbe dị n'ọlụ local government. Okata family na Mgbe dike. I don't know. I will not yes, I don't know. Octavio Ngenso, people, Lord, I will. I will be no living from Barambo, no local government. So I will know why. One on why. All my one is on the is in the one why one on why. One I do one I so I got this on the blue. All I will do I am the relatives $3. I said I'm doing that in Jesus.
no. I am so happy no putrani gwe. Sikunu babo gunu roka matu kosedi. That's what cannot. Ezi no lo chukunu mamanke. I so no. Oga the new one and Dika MCC. On dog from Amado village, chief Chukuma, and you want Namaka. Oh my God, that's another good guy to them. Makana, never I see you are doing it, Bangladesh. You never, I joined the moon. So I went there and was in a one night at all. I think I soon go. There's no good and bad and all right. I know they do. When you have a home now, it was in some dancing and you see again. I don't know. He ended up behind the weather. Jesus. We are supposed to start with George Urala. Our Hana Bezugwa. The same voice on the more. Obi,
Belebe